Bye, I snow na nku mmadụ. Ọbụbụ ose. Nku. Ọbụbụ ose. Ndị be anyị na-akpịa nọ na asị nọ na da. Mgbe ọhịa na-adị nso n'ụlọ mmadụ. Ebe ọ na-awe ị na-akụ mkpụrụ ose ọbụbọ. Ọbụbụ ose. He ji ọbụbụ ose bụ na anyị na-akụkarị ose ebe ahụ. Ọ ga-awụ ihe ọ ga-awụ ọ gaghị anọte aka ịga ghọrọ tinye ma ọ akwụkwọ nri dịka aṅara ihe ndị ahụ. Dịka aha ya dị mmiri water leaf. Ọ na-aka adịkarị ebe na-ajụ oyi maka na ọ na-ejikarị mmiri na-eto. Inwegode ya na abụbụ ose gị ahụ ị na-agba ya mmiri ka ọ na-asa ọfụma. Ọ naghị anọte aka ebe a na-aga eweta ya naghị ete aka. Ọ na-adịkarị nso nso ebe ọ ga-awa ị ga-anọkọta ị na-esigoro ihe n'ọkụ ịgbakpu ebe ahụ i were tiekwa n'ofe. Anaghị achọ ya achọ n'ụlọ mmadụ ma ọ bụ na ịga n'ime obodo ọ dị nso nso ebe mmadụ bi anaghị achọ ya achọ ihe nne. Ọkwa ma onye ji emekwa ihe ji eme biznes akpata ego ọ ga-agbuchapụrụ ya ebe ọ ga-awọ sọsọ ya maka ọ ga na-azụ ebe ahụ na-eleba ya anya oge rukwa ga kpara ya. Ihe a na-akpọkwara mgbọrọdị anaghị achọ ya achọ n'ụlọ ọ dị nso nso onye ọbụla ma maka ya. Eziokwu ọgbọkwu dị si ya ịma na mgbọrọdị a na-ekwu okwu ya bụ ịkọ ọrụ n'ubi gị. Ihe ama maka ife ndị agwa gị bụ na ọ na-abụ akọ ọrụ n'ubi ịpụta ka irocha afịa ịfụ mgbọrọdị mgbe ahụ a na-asịsị gị ga-eropụna na mgbọrọdị gị rapụ ya mana ịgwa gị na ọ nwere onye dị ekụ ebe a ka o si wee pụbezie naanị ebe a ife ka na-agba nghalị maka na m nwere ụdị a na be anyị a na-afụkarị ya onam isi kwuo ọ na-agbanweju mmadụ anya kama onye fụkwa ya odozie ya ọfụma onye Europia na-afịa ọkachasị n'ebe a kọrọ ubi dị nso ebe ọbụla ị kọrọ ubi ma ebe a kọrọ akpụ ijezie ka ije etu esi amacha ubi asị gị ka eje machapụ afịa too n'ubi ilu efu mgbọrọdị ka ọ sachikọ ebe ọbụla. Ụfọdụ ndị bịazịa ọ bụzi na ụfọdụ bịazịa na ha bịa ha roli ya ha eje zọgharị anya bịa meeri ya nkwụ ọ nwee ife anyị na-akpọ nkwụ ya meeri ya ọ dịrị n'ahịrị ịghọtago ọ dị na nso na nso hazicha anya ọfụma mechaa anya inezi anya bụ ọ dịka ọ nọ na amụma wee kụ ya ụfọdụ ada amụma akụ ya ọ nke dara onwe ya ka Chukwu si gozie ya ezafe erori ya wee jezogharị ya maka fụbere mgbe ebe mmadụ si na ọ na-eje ịkọ mgbọrọdị ma ọ wetara mkpụrụ ọ na-akọ na etu esi agha ọka afụtụbeghị m afụrọ m mana ọ na-epu mgbe ọ nwere ime kpam n'ubi iya afịa n'ubi dịka ebe a na-akụ ụgụ ma ebe ahụ na-ajụ oyi ya afụchakwa mgbọrọdị ya ndị mmadụ mgbọrọdị ya na-aka efukarị mgbe mmiri na-ezoghị nne maka ọ na-achọ mmiri ebe ala jụrụ oyi ọrụ oge pụkwa n'ọkọchị ọ naghị asacha ọfụma ọ naghị amacha mma mana ịmakwa na ndị mmadụ jizi akpazi ego kịta ya mezi ha ji abịazi eforozi ya dịkụta esi eforo ihe ose foro ya gaa na-akụ werezi ya mere dịka gadin ya bụ ife bụ o nwere ike ịkpachasị anya wụfu ahịfịa arụ ya anwụ ebe ọ nwụrụ osisi ahụ etopụtakwa osisi ahụ ebido kwuo ebe a ọ ife ọ na-eme ọzọ dịka nwanne ya bụ na ndị a na-eme ife agrikọlchọ pụtazi ọfụ na-ejibi ya akpa ego na-ejikwa ya akụzi ma nkụzi sayensị akụzi ma ụmụ akwụkwọ ha bịa wepụta ha na-ewepụtali ya ezigbote oge na ego wee sị na a na-eme gịnị na a na-akọ ya bụ mgbọrọdị a abịa eje mgbọrọdị akpachasị abacha eje wetu osisi a lụnyesịa na anị ya bụ na-epu ịbatazi ebe a na-akụ ya ebe ahụ ọ dịghị ka ọ gị tara ya ọ na-atọ ụtọ n'anya ọ na-acha ọ na-achọ ndụ na akwụkwọ ya na-ama mma Igbo ndị ọma na-ege anyị ntị kedu ihe ọzọ anyị na-akọwa maka ya bụ water leaf ka n'ọnụ oyibo akpọrọ gịnị mgbọrọdị kedu ife ọ na-alụgasị n'arụ mmadụ enwere ụdịrị ife dị iche iche ọ na-eme n'adụ mmadụ nwee ife ọ na-enye ma nke ọ na-agwọ ma nke ọ na-ekpocha na weli ya na-eli nri o nwegasị ife ọ na-enye n'arụ
ofu ihe bụ ife nya bụ mgbọlọdị na-eme na-arụ bụ gịnị kedu kene ife ya sị na ọnya bụ maka na odom anyị na-eji esi ofe dị iche iche dịka ofe ndị mba mmiri a na-akpọ afang ọkwa afang nye ofe ọkazi bụkwa afang a na-akpọ ọkazi bụ nke esuru esusi anyị esu tọkọsịa ya na mgbọlọdị ebe akwụkwọ nri ahụ onwe nke ha na-akpọ afa anyị nwa na-akpọ nke anya ọkazi isi ya na-adị iche iche ịmara afa na nke na-eto na nke ha anyị nwa ọkazi ka anyị ma o nwere ka isi atama mana Igbo anyị amarọ n'ifo ọ ndị mba mmiri a bụ ndị ha sie eweta anya bụ ọkazi fakpọ afa esuo nya gwọkọ ya na mgbọlọdị ịma na ọbara ọ na-edozi ahụ eweta nke nwasị na-ata ama esukọ ya na mgbọlọdị a ọ na-eme gịnị ọ na-enye ife niile ọ bụrụ na nke nwanụ bụ i were gbasa ọsọ mgbọlọdị na ụgụ sikwe wee si onye mbụ ofe akwụkwọ nri anyị na-eri vegetable soup ilele iri ya sọọsọ mgbọlọdị akwa ejikwu ya agwọ ji maka na ncheta mgbe m pelu mpe nne m ochie ọ pụta isi eji kịta esinye ji ya n'ọkụ osigide mbata mgbọlọdị akpajuo n'ife sachicha ya bicha ya ebicha ya ekpori ya ọsị anyị pichalụ bịa wee rie n'ite o pichara ya winya n'ite ọ na-atọ ọnụkọ ọ na-agbalụkọ ya na ji ya welu nnukwu isi na-agbalụkọ na ya ji ya ọ gbalụkọsị anya o bie yabasị tinye ya welu mmanụ takwasị n'elu ganye ose tọ gbalụkọsị ya na ji ya imetụ ife ọnụ wee welu ụkpaka gha anya imetụ ife ọnụ o wee na-atọ ebe a ka ndị wee mmalụ na a na-eji mgbọlọdị eme gịnị agwọ ji eziokwu nne m ochie aka na-echeta nne m ochie bụ nya gbelie ọgbalụkọsịa n'ime ji ya irie ife mgbe ahụ anyị sị na anyị nọ nso nechọ eziokwu ịnọrọ onwe nke gụrụ gị gbaba na nkwu gị ọ na ọbụbụ ose gị kpachara were see ihe bupute ọ bụrụ ọsị kịta ihe ebido gawa ka ị gawa ahịa ga gote gaba afịa ka ọ gị nke ọrụ ị ga-egote tupu ị banye n'ore ma fertilizer ma ife tupu ị banye n'ore gị ị masịkwara mgbe a na-abụ ọ bụrụ onye na-akụ ewu nyụọ nsị asị gị ji egbori ya wụnye n'ọfịa ka ọ wee mee gịnị ka ọ wee nyere ife akọcha n'ubi ya nke ndị oyibo na-akpọ manure asị gị were ya ọkụkọ nyụọ nsị ịfụ nsị ọkụkọ ikpori ya ncha wu ndị be anyị biko ka anyị jekere pụta maka na okwu anyị na fa aligota obele ka anyị